Give me this small boy in age. Can I? One leg, one here. Baby, no one. Can I? We will get go see your get pick you ass. I get out with it now. All right, Can I get a tiger home for Sima Posian? My tiger now, Posima Boca Chin. Can I as you get tiger with fully force? You go naked one dinner. Akpom season na so why ka ego si ade ka ka hu si de ki na wo ya kwa mo mana be so wo bi mu amani tekwa e want to go me I go them free like these guys. I'm fucking free like this. I go them free guys. Abụ Nwada Chinazọ Umeakụ Ewuru. Abụ m onye Ezinifite nke dị na Agụata Local Government na Anambra State. Ya bụ eleme ndị mmadụ ihe ntọọchị nwa otu Ọnịcha agboro wee ghọtago mana asị nka m pakeji natatụgori taa ghọtago echi ebido ebe anyị pụtụ onye ọbụla mmiri anọ na-achị ma nne m ma nna m ụmụnne m onye ọbụla m si ekwu okwu mme iwe otu a achị mme nke azị ihe ọbụla m mere na-atọ ndị mmadụ ọchị. Agba m football ofuma mgbe m na-ekunite onye okwu ego abụ m onye na-agbata mbọ ihe ọbụla ya enye ego ọsọ ya bụrụ nkata ose ka ya ebu anụbeghị ndị mana m na-achọkwa di mana enweghị m si n'obodo a ya anụ ma obodo a amanụ ma obodo a ihe m chọrọ ebe ọ ya bụ nnọdụ ahụ wee juo m oyi happiness obi aṅụrị happiness forever as in akwa ebi bụ forever ka ọ gị nya ka nchọ achọ m ka ejekọta n'ụzọ akọrọ akụkọ bịa si na ejikwa eme nke a mgbaghasị waya akwa nwa na-eme ka agboro omego nke mee nke so mụ na-eme ka m ihe ndị mmadụ che na mbụ ụfọdụ ndị mmadụ na-eche maka onye m si eme agboro m chọrọ igosi ya na mma anọkwa nọpịa ya anọpịa. I graduated na Mahadum Covenant Polytechnic Aba Abia State nke dị n'Owerri Ntakịta. I graduated na 2019. Ọ dị ka mgbe m ji gba bọọlụ ihe ahụ ụmụ nwoke na-eme ka m na-alaiki iti isi ebe a nwoke na nwaanyị na-akpakọta onwe ha nwoke na di na nwunye bụ nwanne o di na nwunye bụ nwanne ya dị ka ofu ọbara nwanne gị ka ọ bụ ma nkwe ka ihe ọjọọ mee ya nye ma nkwe ka ihe ọjọọ mee gị ka kpakọta onwe ha gwa onwe ha okwu ka esi ekwu understanding matters a lot. Nghọta ụmụ nwaanyị kịta ụmụ nwaanyị njikwute okwu ịgbagbu mgba before bụ young girls like me ndị na-etolite onwe ezi onye chọrọ ịchọ ihe ọ na-arụ onye ọbụla chọrọ iji marriage na-mere mgbada azin o butego mgbada ọ na-eri ego or something. Mana ịma na marriage bụ a na-akwadori ya akwado mma m na-agwa m ya steeti a na-akwadori ọ bụrụ ịpụrụ ijiri akpịrị enwe ndị ji akpịrị abịa ndị very bad akpịrị onwezi nwaanyị chọzi ịrụ ihe mụọ makeup mụọ nke onwezi onye chọzi ime aka ọrụ onwezi onye chi ịgba mbọ onye pụta nọọsụ ọfụ ebe m na-eme ihe ọsị m I want to be your achọrọ m ịbụ enyi gị achọrọ m ime nke na-egwuru obi m iche ịbụ enyi m ihe eme nwunye m na-eme enwegachara m ihe m na-emesi enweta ego enwechara m ihe m na-arụcha enweta ego asị nwaanyị bụrụ mmadụ fụ m n'elu ọgba tum tum ọ ya asị ọnwa bụ ihe maka na enwe m onye na-emere eme ka m ji agba mbọ a mana ụmụ nwaanyị ihe a chọrọ na-abụ ole dị azin abatago ka eribe ya bụzie na eri highest 2 months 3 months ebe niile efe ka na-akwado Igbo TV na Igbo TV na-akwado asụsụ anyị bụ Igbo ka anyị bụkwa ndị Igbo ka anyị bụ onye ejezi na-eme Igbo amaka Igbo na-atọ ụtọ Igbo na-atọ ka honey ma ị sụọ ya nke ọma unu na-akwado Igbo TV.